Obere nwada bụ Ivaka nakwa Master Nimrod Agba bụ ndị nke jupụtara n'obi aṅụrị gosi ọtụtụ ọkpa egwu dịgasị iche iche dịka ha gara n'ihu mmerube ncheta ọmụmụ ha na ndị ezinụlọ ha, ndị enyi na ndị ikwu na ibe. Ya bụ mmemme ncheta ọmụmụ ha bụzi nke a chịkọbara na be Chief Emeka Agba na-akpọ nke dị n'okpuru ọchịchị ime obodo Orumba South Local Government Area, Anambra State. Faith onye mmuche onye nta akụkọ anyị ga-ewetara gị akụkọ etu o si wee mee. Ụmụaka bụ Ivaka na Nimrod Agba bụ ụmụ onye ha ma ama na ihe gbasara azụmahịa na Anambra Steeti bụ Chief Emeka Agba. N'okwu mbido ya, nna ụmụaka bụ Chief Emeka Agba kenere ndị obodo ka ha si bịa nọnyere ha n'emume icheta ọmụmụ ụmụaka ya. Ya bụ Chief Agba, onye bụkwa onye isi na ụlọọrụ Agba Gold Foundation, agbanyeghị na o bitere aka kpọnatara ụmụ ya ụlọ maka ya bụ emume, wee kwuo na ọ ga-enyere ha aka ịma maka obodo ha. Ọ gara n'iru kpe ka Chineke nye ya ego, wee kenekwa Chukwu maka ndụ o nyere ha. N'okwu nke ya, nne ụmụaka bụ ọkaikpe Juliet Agba kenere Chukwu na ndụ na arụ isi ike o ji gọzie ụmụ ya, wee yọọ ka Chineke nye ha ogologo ndụ na ngọzi nke ụwa. Nwanne ha nwoke bụ Trump Agba na otu ụmụaka bịara ya bụ emume bụ Sonia Edozie kpere ekpere n'isi ụmụaka na-eme emume ncheta ọmụmụ ha. Ya bụ emume gosipụtara ọtụtụ ihe nkiri na egwu dị iche iche site n'akpụ Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.